There are some questions people raise or some points people raise because the mother had to go fond of and a quife balulu. You will say excuses in a matter. You either put sentiment or you bring in emotion. Na first chama we even have form can quife mother you use sense you use emotion. Because of your affiliation, because of your membership, we need to twist even Madam Mary or some as you go. Catholic Church does not indulge in praise singing. Yeah? Otukonko no ni humkwe ambuya kananya. Yeah? Louis Kata onwubenu, Saluis onwubenu, papato zora newi. Lo Charles St. Louis. Who a Catholic church, a church here St. Louis. She Cletus Ibeto make a ne, Lochalo, church in Otolo, Abe St. Cletus. The same thing with so many churches, people who go la balafafa. Come go through these two. None day, my man. I'm at these two, I'm on a newi. Yeah? If that's in a one Nagunu. Yeah? Oh, Epotem na Catholic Church aha indulge in a praise singing. Eh? Now Bali St. Louis. Do you think that na Famaro Egone Louis Kata singing at that project? Or now Bali St. Cletus? Are you telling me that na Famaro Egone Beto singing at that project? We're talking about millions of naira. Billions in some cases. But we will St. Cletus Otolo, almost every single building and facility do remember will make a nail area. Will make a nail area. And I said that there is no need for appreciation. Mana Jesus Christ, Mona Una, ne make I don't care. E we go la ye gumba in it to we say, Nani madili ka Jesus Gloria. Nani madili ka Jesus Gloria. Nani madili ka Jesus Gloria. Nani otu onye biala kene ya o we gakwa foda igwa ya onye bia kene sef ki we malo agburu ebe onye asi we bia o we se o biala kene otu onye biala kene ya o biala kene onye Samaria biala kene ya. Why was he over emphasizing on that appreciation? You think you know better? And then make politics in Imunoka discouraging people, discouraging men of goodwill from giving to the church, discouraging men of goodwill from giving to the church. And if we are not say, Ayada Sego career a home mass. That's not what we are talking about. But we are saying, make a guest bialodia. Matter that this is somebody's sweat. Yeah? You want to go? Okay. Inter Woodlands from St. David to St. Cletus. Yeah? The reason we make is to more like immortalize Omekane so that people will follow that project. A man that is Omekane project. Ohotoko. If you know na no lulu chukwu no oka. No lulu chukwu no oka. E gotta go. No chukwu. E gotta go. No chukwu ka odolo ekwo yo ugwo. No chukwu wo onye odolo ekwo yo ugwo. Wolu nke ego nke uje etinu. Wopụta ego nke uke erie. Ya, mana ebido n'ụtụtụ megide donation, megide lunch na eji welu unu ụka. Ihe atụ ya 1 naira. Donation nke imere eme ihe kwekwe, a na-efi gị ọwụrụ ụgwọ. Eji ịgbanyesi n'ụtụ ụka ahụ iji ụgwọ. Ifuzie ndị mere ụtụ ụka ahụ wụrụ iji ụgwọ nyere ha. It deprive her of opportunity to be appreciated. Do you know how much that young man, he had a passion? At a point, I used to think, no, I allow fire for politics. It got to a point where I got to understand that now most of all these people who churches here, they did not build it for anything. Yes, hallelujah, because they want Owanine Kahato. No, every single person who put church was story behind that benevolence for all. And from the modern I said them.
ọwụrụ na o wepụta ego elu ya ndị nne nwaanyị ya eso kwatu ego a ejiri chọọchị ya so na one person bụ jee n'isi ya and for ndị na-ekwu na Ifeanyi Ubah does not finish a project jegodu mee foundation be nna yo ịlụọ one room wee meghe pụọ na ebi ekwu Ifeanyi Ubah does not finish a project jegodu ruo abụ na ịrụtọwa abụ for over 15 years wee na-achọ onye lụọ n'alụ over how many projects go to Abuja, go to Lagos, go to Benue Manuka, go to so many places. Jena Victoria Island, Jena VGC, Jena Terminal Ifeanyi Ubah, Jena where Eba Emebulu Authority newspaper do before at Napo Junction. Jeba, Ilokifu project. Ifeanyi Ubah does not finish project. 1/4 of a go 18 na stadium. Ifeanyi Ubah does not finish a project. Turun Sampala na aluben na elosha mubehe ofia na eto every year keji egbu governor epune Ifeanyi Ubah does not finish a project okwu na ada atu na isi ikwu onye meghe puo na na afere ọnụ ege ma na eke ụmụnna niile ya awụ milionia ya ga nwoke ibe wepụtara wee je lụọ ọrụ amala a na-ekwu na-echeta he ị na-ekwu okwu Keka Bishop Yezino Kata say many people contributed. Senator Ifeanyi Ubah also contributed. That is the greatest mockery. It is mockery. Let us tell ourselves the truth. Okwa hana sanyo kwa mmadu yekwe. Oza asa yune ifoka. Oza Chineke na akwa ụgwọ. Wole go nke o ji enye ha no. Na St. Mary's Cathedral ka na alụ since over how many years? Unu ụka mma na olu unu kofu onye na-alụ onwe onye kwe weta ego nke ka erie weta ego nke ka erie wetagodu your own money ka erie olu anaghị aghụghọ ọnọghọzi ndụ fọ ndị sịrị nọ na-alụ katidral ka o were mee campaign no politics. Ifeanyi Ubah anọrọzi ndụ ịkpọ afọ ekwe onye ji ezo gọvanọ na anini onwe anything enwere so many stories flying around ejigwe wee kọwa rufu akọchawa rufu ejigwe wee megono ejigwe wee lụwa ejigwe wee lụ ụlọ Uno ke ekwuru ke eme ndị apila na he said it right in front of the Bishop Nkepolapu, Bishop Okeke. He said it right in front of him. Natural ka renovate unu ụka. Ana-alụ ya every year one block. Ke look at Nnewi, that's cathedral ndị Nnewi, ndị Catholic Nnewi. So na cathedral mfụla alụrụ na the shortest time. Go and make your research. You must not like Ifeanyi Ubah for you to say the truth. Yes. You must not like Ifeanyi Ubah for you to say the truth. One thing about injustice is that if you support injustice because it is for somebody you don't like, one day that injustice is and faith your own face. You cannot change it. Uno ke kwuru ka akụsịsị apila mgbe eme donation Ifeanyi Ubah mekwalo the highest 36 million alụ unu ụka every year one block o wee butu unu ụka wee lụwa cathedral nna keye jee nene cathedral ọwụ na alụgolu ebe less than 30 years ọ ka m kwukere less than 15 years ọ nke Nnewi ya jee nene nke ndị ọzọ o nwecha cathedral alụ 27 years o nwecha cathedral alụ Nsụka cathedral nke Nsụka emepere mgbe ni jee browse ka ịma how many years alụrụ ya all St. Onitsha jee browse ka ịma how many years alụrụ ya ị na-akọ ordinary home church si lụcha there in 10 years ordinary home church nya church home church village church and no cathedral si lụcha there in 10 years ọgwọnka ya every year one block ndị building committee a na-akọ n'ogo na anyị emegido donation unu ụka mee 20 years maka na Ifeanyi Ubah na-eweta ego
Okay. From the day emechalu program, the last program emenu no ka Ifeanyi Ubah no ndụ mgbe ahụ. Oduko mgbe emelu induction ka ogono mgbe ana welcome the new bishop batalo also I don't know. That day ka bishop no wee kwuo na Ifeanyi Ubah try go na achọrọ ka emezie ye open for other people to contribute. I watched it live that day from page Senator Ifeanyi Ubah. Yes. Mgbe ahụ ọ nọ ndụ. Oche ebe ọ nọ na ife deri ewu benefactor. He was alive then. Ihe okayeri n'ife onye mwanya mgbe ọ nọ ndụ. Ife deri n'oche ya ewu benefactor. What is the meaning of benefactor? What is the meaning of benefactor ahụ edelu n'oche ebe ọ nọ? Yeah? What is the meaning of that benefactor edelu? If you think that being a benefactor is merely contributing, being a benefactor to a project is merely contributing, just like every other person. He get the new benefactor. They know she want to contribute to never. Okay, yes, no, my hey, guana, warana kodo. Okay, yes, no, my hey, guana, warana kodo. From the time Edgewe dissolve that Ifeanyi Ubah Alusina, as of that time Ifeanyi alona altar church almost 70% for that particular program. Ifeanyi plaster na eba anine tiga da dunenu eba hana bagari low 10-story tower. Eh? Roofing that church alone, the Ifeanyi over 700 million. Roofing of that church alone, the Ifeanyi over 700 million. Roofing of that church alone, he merely contributed in a church. Maduro chasana rutiko doors, plaster, lower almost all there. Tiko your window. He merely contributed. Low 10-story building tower. Oh, Guaragona, they go to blue one block, a go 500 naira into how many blocks? You may go to 500, they won't buy. Eh? He merely contributed. That one opposed to my brain. He merely contributed. Yeah? If I were a political statement, he merely contributed. It is a political statement. Whether you like it or not. Esioku okwu ha na asanya wo mmadu yekwuye okwu ha ya asanya wo mmadu yekwuye. He merely contributed. Jena Holy Trinity nweke akabuku ilu ebe ahụ ka ife there na foundation stone mgbe dedicated that church. Somebody started it, another person completed it. Go there, you see what was boldly written there. In as much as Nambo dedicated church here, no onye bidolie anohozindo, but he was recognized because effort should not go in vain. That is to encourage other people to always give to the church. It's not too many people feel the need to give massively to the church, and the people who have the mind to be doing it, you are discouraging them because of something I just don't understand. He contributed. Even if Ifeanyi Ubah contributed. Eh? Contributed. So, as I was saying, from the time Ejiweme Eloda Church open to everybody, Mba Ifeanyi Ubah Luchana Church yo, China everything ana church. Finish here with the roof here kanka one yellow church here. Dokoi door, dokoi window, low tower, low kwa if I do surrounding okuru wakua roof gari kwa roof kwa that walkway. From the time Ejuena pay project ya we mezie ye openly ko wani ne lowa alukwali almost 3 years we complete we dedicate here. Jenene mgbe mere fa chuomwe bishop ono go how long na Nnewi alukwali ye nya nde also contribute with Ifeanyi Ubah lolo that one Ifeanyi Ubah aluchana the major one o nde ohi igwe mmadu imirikiti nde mmadu we gbakozi aka
I never see far. Over here now since. I look at almost 3 years. We are dedicated here. Yeah. Onye fully fed on Joe where say no the man. No wakaino. My uncles are here now. Eh? You gotta go. No wakano. No wakano. You are discouraging people from giving to the house of God. Sir Louis Omubenu from Yana Church Ebao. Louis Kata. Rochester St. Louis. Abaye Affair. St. Louis. Oh, Africano Louis Kata Rochester. Nka. Let us say he wasn't the one who actually finished it. But the fact remains that you must recognize and appreciate who started it. All the people Bidolu journey of independence of Nigeria. Mande Bidolu yo, Mande play one role or the other. They were all recognized and remembered by history, well documented. Today, you will see the role each person made. Today, you will see the role each person played during the fight of for Nigeria independence. Eh? This is I wanted to say something yesterday. You see, no, I will not say something. Let me watch. And I was watching this program live na page Ifeanyi Ubah. I was watching this program live from page Ifeanyi Ubah. I want to see where and for the I see okay for the fact that the man who started this journey could not sit to even come for this dedication, just like the commonest person, is enough for the church to recognize him and pray for him. Yeah? It can be 12. It's enough. Self-pity. This young man, Rosindo, he left family behind. Yeah? And this is how you are going to show the children that they should continue. Even if no bilajondo. Even if no bilajondo. Ona kutu ifa hololo. Po katapilo okpori eje machilo. Una bidon kono. Manum na-emecha alụgharịwa ụfọdụ ife ọlụ gụnụ ka alụgharịrị si gosi anyị ife alụgharịrị from nke Ifeanyi Ubah lụrụ. Engineer, architect, yes, selu that particular massive project unu na celebrate. Yeah? All architect, yes, selu that edifice. All brain, yeah. Onya crack, yeah. Nyamelu that edifice onye ona na-enanya ji wee do dia. Nya better that particular project. You are telling me not chukwu ka ọrụ ya. Mana inye mmadụ ego onye ahụ ekere ogu, ihe kwesị nye ya ọzọ. Ọ bịazie ya ọ ga-echi ni ife ihe ekwu uwu na nke inyere ya na okene ogu. Yeah? Kelu the wickedness dị fa.
Okay, sorry for that brief interruption. Oh, I will if them on the road. You get the point. I will a little interruption on the road. So, as I was saying, Okwa anasanya. People we should stop encouraging other than the mother yasago the same church onwe hife eji for her we Ifeanyi. The same church onwe hife eji for her we Ifeanyi. Eji ekpokata mkpọrọkọta ọnụ wori ekpokata mkpọrọkọta ọnụ even after o win cha senate ọ ka na-atụkọ ikwe ego chọn even mgbe a na-asịzi not to broke ọ ka na-amawa ikwe ego na the church. Make una fear God o, make una fear God o, make una fear God, make una fear God. That is wickedness. Beto agos wenwu if I do wake and ye pluzuye ebupute n'imu n'ụka ebupukwe gaba ebupute n'imu n'ụka ebupukwe it's enough ebupute ozu n'imu n'ụka ebupukwe it's enough mana emeghe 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 ọnọfọ anọ n'ụzọ ịghọtago na-eme ka nluo before wee mee program a mana deti na-ekweghị m ọ na-anọ m ọkụ n'obi bupute na n'ime ụlọ ụka and we followed that particular matter. Then we heard stories we are not even supposed to hear. As a church, we should desist from all these politics and a play no. It will do church no good. That is why so many people are leaving the church. And you may feel like na church will go structure. No way if I kupukata mmiri no osimiri ata. Yeah? What of dedication? What of dedication? Udi faithful Ibeto melu na St. Cletus. Udi faithful Louis Kata melu na St. Louis. Udi faithful Semeko for melu na All Saint. Udi faithful Shike Menike Koteki melu nulu alabeha. Udi faithful Johnny melu Russia pebeha. Udi faithful Mike Anuka Mike merchandise melu Nakabuku. Udi faithful so many people. Bilodoha Obi Kubana at Ezefa Bishop na St. James Ishi. And well, only few people who will mind the email unuka. That is why you should appreciate those people, because it is not easy. A guy who you need me for ye jegame. Mano chekicha newani. Also chafia, ototo, onyokada, atoto, onyona, atoto, osiko wolaka ye goluye. Yes, go wolaka ye goluye. Ewopie, onyona bia, anono kuruku mango, kaboka, akachuke, kwame, never. After all, no chukuka ane belu. Yes, now. Ebe ono chukwu ka na ekpelu. Kere ife na chokwa ka ị nọ na air condition church. We ka ụka. Kere ife na chokwa ka ị nọ na church ebe aka after all ụka dị n'obi. Ka anyị na-akpụzi ebe ya eje kalawe n'obi. Make una fear God o. Make una fear God. The highest injustice ever done to anybody. Unge emere Ifeanyi Ubah. Jee n'ebe niile. Ma ndị ọgaranya niile anyị ma. Contribution Hana church, even though no go to Hello church ya. Ireba ifu, KC respect ya. Nenye honodo ha. Yes, respect people and appreciate people where appreciation is appreciation is asking for more. Appreciation is asking for more. Eh? Ha! Ebechukuzo nwanne ma agba nne ya no. Ewe dedicate kwakwa cathedral ma se no okwu ase. My brother, try to stay alive oh. Try to stay alive.
try to stay alive. Oga akwariye hear stories no kata si okay na stories ya no no anya wuruzie no na ife awu no nya wurisi mpatalo na ebuje ozie na cathedral. They dedicate the church. The man who started this project invested so much money in this project without expecting anything back in return is no more. That if I was somebody's dream to see people worship in a conducive church like that, now that man Rosindo, when who was dedicated that church, is it not enough for to even call his soul so that people can pray for him? And I say, may the soul of Senator Patrick Ifeanyi Ubah na mkpụrụ obi ndị ka mkpụrụ obi Senator Patrick Ifeanyi Ubah na mkpụrụ obi ndị niile kwere ekwe zuru ike n'udo. Ka mkpụrụ obi Senator Patrick Ifeanyi Ubah na mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ zuru ike n'udo. You hammer on it. Yes. On putana column. No complete blunder. Here without dent to the church. Do you know how many people send the message? Mama don't need their message since. No, wait. The church will do the right thing. These are little things that people not with. Can them wulamu kitchen and them wulamu emuloziva. They don't know. Yes now. Can they or Mr. Emma G because of even one boy, Mr. Keke Melo Keke, Juno agency for one boy also. Yes now. Okwo Emma Okeke onye adazi nụrụ onye Nnewi ife nwa na onye Nnewi ọnụrụ jelu nwa Vitalis na the same place wee maka eju na ụmụ ya ejezi na onye Nnewi ịnụbohe ka esi wee treat onye nwụrụ anwụ mmerụ ndị ndụ ji amụrụ ife. All because no na-eme nwoke bicha ndụ nwụọ eje ndebe ha eje na kọsịra nwaanyị property ya aya fụzi ife ji wee zụọ ụmụ ya ọkwanye akpatara ụmụ nwoke ji eme ha pụtazie kịta anọ n'ogologo ya n'afa nwunye nye na nwunye a na-arụ ọnụ joint account. Ịghọtago? Eh? So if you think that people are only people those selfish with the intentions, one day, if you know men at all, and then we'll ulterior motive, and then were reasons how you were to happy. I can tell you that majority of other people who are neutral in this case, they will not be happy. They will not be happy. They may not express it because of how their Catholic faith is built or designed, but believe me, believe me, Onyeka Yeziga. Onye make you available. Onye make you available. Abianu nuka, ane lilo, ona John Opota, although among the clergy, among the leaders of the church, very disgraceful something, very discouraging something. Melumado yarieji, Sherapa gafu, join on do to Matayasa, Piakenu netare, kono what if I do. But on I'm on a table, then we keep Kurisi table complete. Hey, all I go. On a wute. You, Ifeanyi Ubah also contributed. Kaya wakara misi. Eh? Ifeanyi Ubah also contributed. Kelundi major. No one is state tell people the level of contribution here. Kendi major. Who will you offend? Like, the level of contribution Ifeanyi Ubah. Who is that you will offend? Kerunde de Ifeanyi ye offend. They call people the level of contribution Ifeanyi Ubah. Kende ye feel you put to Syria above other people. Did you lie? Did you lie? Anamajua Jojo. Kerunde de Ifeanyi ye offend. If you actually tell the visiting bishops, people who came far and wide, a little about the man that started this vision and they celebrate it today. Who are those people that you will offend? Who are those people? If you reduce to
he also contributed. Nyadoba. If I know what to keep what renovate uno na lolo. Go. Renovate shoe no na lolo. Na na kwasi dem mmadụ. You cannot talk about the present without talking about the former. That is the fact. You cannot talk about our Lady of Assumption Cathedral also without talking about Ifeanyi Ubah. You may decide not to mention his name for people. You can never erase it. You cannot erase it. That a project Madu spend over 4 billion to 5 billion naira. Wait here go there for how many years? You will reduce it to he also contributed. Okay, if he also contributed, can even do that easily. Other people watched now. If Ifeanyi Ubah also contributed, what a kata owulu mazi na anu owu nya bulebu. What a kata owulu nya mmadu no kata owulu mazi na anu ono oduko nya bulu. Meko na fear God o, eji mu nke atu na egwu. Okwefuru, eji mu nke atu na egwu. Ya otukwa etu ife ya de emewo ụtụ da n'ụlọ ụka eke ụtụ onye ọ na-atụ nke oketa. Ịghọtago? Owu do obi ụmụnna. Onye rụrụ obi ụmụnna. My uncle rụrụ obi ụmụnna anyị. Amamu and amụrụ m na nwere ụbọchị amagodo m ndị na-contribute to church anọkata awere church hierarchy awere ejekene ha. My uncle rụrụ obi ụmụnna anyị. Ama m ife ụmụnna anyị ji wee kenegasie and anakwa iri ugwu ahụ na-afịa nọ nya mere anyị ji wee nwee shelter ebe anyị na-eme meeting, a conducive shelter ebe anyị na-eme meeting. Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ịghọtago? Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Onwe ife to ka na o merie Chukwu asị ka ọwụ onwe ho mmemme imerụ n'ụwa ọhụ Chukwu ka imerie. So always to stop expecting thank you. Ndị ọcha tiri thank you, appreciation. Ndị ọcha tiri na dictionary ọ na ha amaghị ife. Ana m ajụrụ gị ajụjụ. Ndị ọcha tiri ọ na ha amaghị ife. Ifeanyi Ubah onye aka ọ ka o wee wụrụ wa na-akpọ ha afee ncha ka amịcha na ahụ afee. Unu ewepụta nwe the 1 minute or 2 minutes or 3 minutes to pray for his soul. Eberebe egbulu. Maya dowa. Whatever thing you do in this life, try to be alive. Anwụna nọ ndụ. Onye nọ ndụ ga-enuru ife niile mpempe ndụ sef ka ọnwụ mma. Ọkwa ifuru mpempe ndụ ọ ka ọnwụ mma. Eji m nke Ifeanyi Ubah wee fe ife. Okwu ji agụ mgbada abịara ya ụgwọ. Okwu ji agụ. Oh, na ebube Chukwu ụzọ nọ ndụ. Today would have been one of the most happiest day of his life. I mean, the video post on Ototo, he talked about dedication of that particular thing. He talks about that. Or somebody's hard-earned money. While you are busy using your own, buying a state, building a state, buying exotic cars. He was busy putting that money there. A go to in a cathedral is enough to complete his stadium. Yes, a go to a bag. Man, also nyama passion. So also nyama obobando. When I interviewed Shanghai Elununuka, he other go. When I interviewed Shanghai Elununuka, eba aka no we malo. No bụ mandu ndị mmadụ ji alụ unu ụka na-adụ n'ụdị. Onye mmadụ ntụnye na chesi wee kwekọrịta o mewe. Ha etiri ha ọnụ. For mmadụ ịnọkọta apụta buru a multi-million naira or billion naira project n'isi. Ọdụrụ normal because onwe ha ọgaranya amaghị value of 1 million. Onwe ha ọgaranya amaghị value of 1 million. Onwe ha ọgaranya amaghị ife 1 million ya emerie. I have to be honest with you. You gotta go. Nwa ọgaranya amaghị uru
1 million nobody in a business here. So Granyon na woputara ega ka orie also nyam Ifeanyi na chekwe koritalo. On a support injustice. Too many injustice going on in the church. That's why so many people were put to fight the church to the letter. Yeah? Also have it in mind that the current or sitting priest, maybe he doesn't know much about Ifeanyi Ubah. I say, Samson Mary Jane Francis, Asiocha. There are so many things we know that we don't need to say. That we don't say it does not mean that we don't know it. Now they say no people are manufacturing equal. And I mean kanka politics and I mean no. Nye put a la unu ma honye unu ela na alu na for how long ma honye loria. Eh? Ma wodo unu ekwapute na. The first thing he may to know the landlord of that house. Even though in this case, everybody is not the landlord. You will also ask the source. And I mean, crack up politician way say and I mean no. Nyako jeme go for dobia wuno ka asa obia megono. Osa obia megono. Too much injustice for one person. Wickedness. That is wickedness, not even an injustice. This one, wickedness, bitterness, obiofu, vindictiveness for something I don't know. Yeah, make it mad if me manon meche yang wang. Didn't do a be metosela. Yeah, and anyway, I'm when you fool way in a place of position or be the art about God, the person will start acting God. You will start acting God. Okay. Nyadoa. Ekukwana no nyano. Emana before Ifeanyi Ubah take do mumpu. Akwache Ifeanyi Ubah take do mumpu. Make sure no because I believe from na. Keivo. Happen da na ona actual house driver nya the motor. You want to go? People knock at a Mary for Abuja, Kuomota, Abuja. You got to go? Eh? So, 80 the mumwe, tie, eh? Teachers, wike, I believe in Nandem Madan Gonum. And people, my Zioku. People, man, number one. Ifeanyi Ubah, not just that, no, will I go, Ulonya Newi. Wolonya Lukido Cathedral, Luluoye Bahodo, Owenwa. Ifeanyi Ubah, a sitting senator. He is a sitting senator of Anambra South Senatorial District. Yes, he is the political leader of Anambra South. So that alone is enough respect for him already. Not to talk of impute in that particular project. Nifa keme kewe piamunata isi monwo ko gari duzi ke ebuna konyo wenu ebulie wo ebubata ni me cathedral emeye ambulance si ebubuta na ebubuta bishop ejeba beli ebele on ebeli aho na obechari ebele Ifeanyi Ubah nwura nwa puta. Respect do due. Give honor to whom honor is due. Beli ebele ebuluzie ye jeweze na home church ya agabo ka mma n'ezi oge ife luolo ebu na ebe o ife aka na akpọ na eburu jecha na ama eburu na obi ọnwụ na owoje ego ji alụ cathedral oworie because of passion o nwelu bishop also buru wokwakwa nke amụrụ ife. Somebody like that nwere obi ide church ife echi ne kita enwere ike wobata ofu father ma wobata ofu bishop feel no nwe differences with you o decide ya ka up nya oga ụgwọ ọrụ udo n'ụwa ụgwọ ọrụ udo n'enigwe etu esi eme n'ụwa ka esi eme n'enigwe
Bible say no ugwu onye mmehie wogono. Onye meheru na Nigerian constitution. And ewuru bread and fried rice. Be egwe elibe. Obu magana na mma. Ogbo egbe ga na egbe. No onye gburu by sword shall go by sword. Na Nigerian constitution, onye gburu by sword, and agba iri AC, buru fried rice, bi yesi enya libe. Kesi eme n'ụwa. Kesi eme n'enigwe. Echi niile ewubata bishop filulu na ewube chukwu ụzọ n'ọzọ bụrụ zobiri omejie. Imezie mmadụ ka ọ wụrụ nwata na anụ ogburu egbu. No, so egbu. What is your message to all those Catholic faithfuls, Anglican faithfuls? Ne woputo obi ha, we resources ha, despite eto si abafa. Shanghai call ya akụkọ na page man. Eto si welo on church enu mezago. Yes. Even when kita kana complete agbabe. Kita kana complete agbabe. But he left his own house and used the money that could have been enough for him to complete his own house and build 3 or 4 more houses. Olie Jehovah Church. That is the kind of bond and the kind of commitment these people will before I have into this. Because somebody can hear me. But also how mama. They will tell you their experience and what they will tell you the story behind that project. Amen. Madu mewe mecha shaye a raw boy off without a fine. That project existed in the first place. That project, I can go and show you so many churches, vicarage. Yeah. Samson Mary Francis achome block ogeba. Achome block ogeba because I'm a yoga yo. You got to go. Will that your sentiment is somewhere else? Oh, in a follow page. Just it does not comment here again. You can comment now every other broadcast in them. Enough of that thing in the deba. Ndo suchibu. Ogwe kuni ikijuwe malo nyo. Ikijuwe malo mmadu ka ijuwe malo. For the moon you madu 600 naira. Nyo wa say on thank you. Go down on your pure water. Ego nya pure water. Say on thank you. Meaning no pu yip. Eshi oza atwolu gi no sego. Onyi sire chacho $1 oso ta no bia ka oso lo oso. Ndo suchibu. Ndo suchibu. Akwa the common rice ki nyerie. Gonya na say okwa common rice ki nyerie. Gbe kulu mmiri ki ihu ke nwo. Oye kulu mmiri ki ihu. Mana oya adori easy. Ibili turu nke onye oso meru. How do you want him to be recognized? You don't know. You don't know how he will recognize here. Eh? Ata mo nyesa chenendo ka chowanu mote ni na unu. Chowanu mote ni na unu. Yeah? Nkito onye slow down nda me ki na-eche. Ongu na-eche aka ha na-eche. Bukta kwa ebu ije eche ha. Mana only slow down, no slow down. Ka ga nke so. Ele funa ha no answer. Nke o gabalo fugo ha. Ne ha apalo na. Oh. Fana ya to say. Okay. You see? So, I don't understand. Onya na asego okwari komo mu mmiri gwagodi enya ka ihu okwari komo na iva or as thank you. No chileke na akwu. Gwo onya ahụ si enya ka ihu mmiri be ke nwo. Wicked people. So si fa ha mana ha ye menwu ka ha ya de bilito. If form na oye menwu. Yo ye 500 naira, gwenya nyo 500 naira.
Ka call you probe generation yen in nwere. Mana nke onye ọzọ meru ese ụgwọ ọrịa ụfọdụ asịgo obi ndị mmadụ akpara isi ọbịa gosi na Facebook o were ego nye ndị mmadụ ọbịa gosi na Facebook onye na-akọ ife awụ onye anyị ekuru ni mmiri ka nwanne ka ọnwụọ nya na asịgo obute akpara isi iburu kamera bụ inye m ife don't come and show me kpọrụ nje na CNN je nye m ife a wetin concern me nọ na CNN nke na-eghe ọfụma kpọrụ nje na CNN je na Al Jazeera nọrọ ebe a nye m ife ịchọrọ inye m. That is what it means for somebody to be appreciative. Hapụzie maka ndị niile na-asịgo ichi inye mmadụ ife inye mmadụ ife nwaanyị ihe eji wee buru kamera wee bịa. Stingy people, stingy people. Onye nye nwudu nwanne o wee wuru inye manya fosi ibute kamera. So ha na-adụ kwika na George ife ha ya emenwu. Ha na-adụ kwika na condemn that thing ha enweni hosel ime. Half ndị na-eke rice ha ọ na-adụ intimidating to them. Ọ na-adụ ha ka o wee gosi na onwerie. Ọkọ wee gosi na onwerie. Because na onye ahụ na-eme ife awụ teaching you that this is what you can also do. But because they don't want to learn that lesson, because they feel like you are forcing them to take notice of something they don't want to do, they will start criticizing the publicity in here to that thing. Why are you we will watch ike rice? O camera bia. Can you find a video series? Onye mi fo video ye tiye na Facebook. Bia nye nya video ye, wori je nye Ndi Al Jazeera. Mbiakwa na Al Jazeera, akwakwa ha, daalụ no dukwonu nke na ezo mi ifo jidofo. Chineke gozie ye n'ifo meru. Why are you hiding it? Why you ji osho ka ama na nwere ife meru if you are not wicked? Ndala. Since eji we mewe donation na home church ho, Igbo ha ma wo fa basement. Igbo ha ma wo fa basement. Imebo donation 10,000 naira na church ho. Man onye did over how many billion? You know, ask them, how else are they going to? They go, in 50 million na account ho. How else are they going to appreciate him? You don't know how else. They go really where go mass. They go spend the about 1 couple. Eh? They go spend the about 1 couple. Go spend the there. You don't know how else. You will appreciate it. Kono holu chuku ko ololo. Onye lulu unu, oholu chuku ko ololo. Onye dashi ego, oholu chuku ko ololo. Onye kworo go hospital bill, oholu chuku ko ololo. Thank God now and leave him. Olo wa lo chas chaye, obia kuchalo go hospital bill. But I say okay, Mr. Okay. My foundation will clear go hospital bill. You see, thank God, oh, thank God, my father. Ye kene. Ono na machi ife. Malo mane ekwe ka owolo. Ono na machi ife. Malo mane ekwe ka owolo. Manya jebe. Ono wakano. Agwa ngona dia fana atom no wakaino. No wakaino. Ebe chukwu ụzọ nwanne m. Jebe. Ụgwọ ọrụ ya esi hụ na nwa bịa. Osi na nwa bịa. Ịghọtago. Ụgwọ ọnwa go esi hụ na nwa bịa. Osi na nwa bịa. Mana ọwụkwo ma ụgwọ ọrụ ahụ ya bịa. Ọ bịacha na tiye jara. Ma wife onelu a house of God. Ebe a na-anọ nye chukwu okwukwoto. Ụgwọ ọnwa ya bịa hụ na nwa. Osi na nwa bịa. Osi hụ na nwa bịa. Osi n'ogo bịa. But it must come. It must come. Ebere niile ekpere taa onye isi go na family. Ewepụta all the time. Elu family Ifeanyi Ubah ekpele. Ewepụta all the time. Elu family Ifeanyi Ubah ekpele. Who is trying so much to erase the name of Ifeanyi Ubah? Who is that? Trying so much to erase the name, erase the legacy of Ifeanyi Ubah. Who is that person trying to do that? Why are you people acting like I'm not making sense? Am I not making sense? Even that delay through Nazo.
What even a delay? Eh? Can you vote? Give her a delay. I do why? Huh? Okay. You see? So, anyway, nkuchakwa agwago mono na okenye sịrị na ọ maghị egwu a na wa aghụghọ ka ọ dị. Nwere onye ama akwụkwọ no, nwere onye ama afa nne were agba eme ọmị. Abịa nwere onye ama afa nne were agba eda di. Ịghọta m. So onye atụwa ụbọchị nta ka ịchọ na owere nchi. I will leave it here for now. I have said emegom video niile neediri ime. At this point, we can only leave it for God. You got to go. Dedicate na the cathedral. Nde meziri na Ifeanyi Ubah inconsequential na the program emelta. Jezenu bawa champagne na ngowa. Tunani ikengu na enu. Mono maloko niya. Igwe niile jekọ n'ụzọ. Bosi ebutere my mom be nne m ochie. So also fife nna m ochie gwara ya o. Ma bụ nwanne m na n'udo. I will not question God. Maka na emere enu je na ana. Igwe niile jekọ n'ụzọ. Obele akwa pụọ. Ịghọtago onya wifo kwuru. Na igwe niile jekọ n'ụzọ. Peter so wee gwu ini nne m ochie. Eni nne m ochie taa. Eni nne m ochie taa. Onu echie Sunday. Peter tetola kwadochi ije ụka. Nakpuo na room ya na-echezie ka ọ pụta. Ebe na ọzọ na-ekwu Peter ka ọ tọwọ n'ozu. O so wee gwu ini. O so wee gwu ini nne m ochie. Nwoke akabukwu be anyị. Nwoke akabukwu be anyị na-ele anụ na Choloki na Lagos. Nwoke akabukwu be anyị na-ele anụ na Choloki na Lagos. Ka my mom nwụrụ. Ana akwado akwamozu my mom. Also no onye gwa my dad say ọ na ya yiri uniform. My dad gwe no nwe need for uniform. Egotago also no onye so we no na plan. But believe me, akwara my mom this week, where next week. Egotago akwara my mom this week, where next week. So okwe ma ndụ a ike do nke unu ọnwa ogo ya ikoturuo okotuo. So igwe niile ejekọ n'ụzọ. That should be the greatest reality. You ought to go. Isi bukibu and eriye. You ought to go. Isi bukibu and eriye. Ifeanyi Ubah is no more. We shouldn't try to wipe out or erase every memories that has to do with him. No. Last time I got him Nilo si na azube joke etiti. Funa board oti leba na ebejipu na. Kerifa na ebejipu constituency project. Ifeanyi Ubah loro, even if it's no more. Shouldn't people I don't suppose him no onye do otu. No during his own time. Kalulila. Yes. All will go do no okwa na emecha Amadubelo University. Amadubelo akwori afa mmadu. Ndi Azikiwe University. Ndi Azikiwe okwori afa mmadu. Tesiri Mbalogu Stadium. Tesiri Mbalogu okwori afa mmadu. So ife na jogo wo ejebe jipu board otili hapuzie nke nwa na okwuru. Nene ya se aya ana emenu. Ana emenu. Ono hosindo. Kaife kana intimidate you? Ebe ono hosindo. Allow him to go. Let him go and rest in peace. Let people. He may be devil to you. Savior to so many people. He may be the real Ekwensu to you. But in another person's book, he is an angel.
and that basically onye nwụrụ anwụ na onye du ndụ ikpe onye nwụọ ikpe agago onwe ikpe ahụ ekpe n'enigwe. So why is it that na even the one thing this young man so will work for Mbonondo, he is not even there to take the glory again, but Asemona Catholic Church other indulge in a praise singing. Who are you telling that one? In Atoga, there's shame night now. But we just get man on the share night. Now I'm gonna okay, but okay, or that way in a temple. Just share a papa's night. Anna Majuga to do. Jebolo John on our Bokada. Share papa's night. Ada indulge in Nishi Madon that night. Or go sell it, Nine praise or encouraging people who are contributing and working in the vineyard of God. It is appreciating them, telling them now Mokonafano because Haji Sike or praise singing. So Namadolo Church, he recognizes here it is not praise singing, it is appreciation and encouraging other people to also do so that they will not be forgotten. How they forgot, how the Catholic Diocese of Newi forgot Ifeanyi Ubah like it doesn't exist, doesn't make sense. It doesn't make sense. It is an injustice and the bishop need to address that. But if you people don't want to address it, leave it. I leave it to you people. Okuka kai naka. Okuka kai naka. Kai kawoka. Kai kawoka. Isi bukibu aneliye. Eba kama happy. Kabani ya malayo mma. Ka the life of Ebubechukwu global. Rest in perfect peace. Amen. You gotta go. Kambulo obi Ebubechukwu ụzọ na mkpụrụ obi ndị niile kwere ekwe ma mkpụrụ obi ka ọma nne m ka ncha niile zuru ike na ndokwa amio ndị be anyị ọgwụgwọ na ka ọha n'ọnụ ka ụbọchị taa maala anyị mma ọ ka ụgwọ nwanne unu nwoke Ezugo Global TV okwu a na-asa anya onye ya ekwuye Ezugo ya ekwuye. Go. Ah, Lachike for Gonodo. Sort of here displease your conscience. You said the truth. Let posterity be can posterity do fair to you. So that posterity will be fair to you. You gotta go. If you keep quiet in the face of oppression, nwoke nụcha ọgụ nwanyị nwere akụkọ. Nwoke nụcha ọgụ nwanyị nwere akụkọ. Because of silly politics and they play. For the clergymen decided to jump into politics without Bahanab. They make politics. Yeah? They make politics. And they make politics. Bitterness. Hatred. Yeah? You couldn't even hide it. You even showed it to the dead man. In your reign and in your wash, can this injustice single under the church? The world will remember you for this. Nani Olwa ka educated. Nani Olwa. The best song my dad like. If I the best hymn, my dad like. Osego. Na gafedi ka babando ototo. Go at the end of the day, Osego. Nani Olwa ka geji shetai. As onye police ewo, as bishop ewo, as ukochukwu ewo, as igwe ewo, as a governor ewo, nani ologo ka geji shetai. It will be recorded that under your watch, the highest and greatest injustice and wickedness was perpetrated under your watch. We don't want to know your reason. We don't care to know your reason. Your reason is inconsequential. We are seeing your action, which is not called for. So you may think it doesn't matter. Yes, etua nde mmadu yesi fu umu Ifeanyi Ubah say, hey, okwano papa onya lulu n'ụka. Etua ka isikwa fu umu go say, hey, okwano papa onya mgbe ife do otu. Yes, it goes from generation to generation, from generation to generation. Oya kwacha. So sometimes let us shake the adverse effect of some wickedness I
are carried out against our fellow human being. You want to go? Let us check it. Yeah? Leave it there. Leave it there. You are still going after under your wash. You know what it took you to rally money to complete that project. Can you see? Can you feel the pain of when you project out with people? Yeah, you know, you keep going about telling people, now this is you now explaining what it took you to rally money from people, not your own money. It's not your own money. It's not your money. No, we'll go or say it's not your money. Larry, you will a project. Yet you keep on explaining if you take you. But you are looking away from a man who again from his personal pocket. We look at the project, yeah. We're happy about if you don't, where will they go in the matter? Well, you want us to start thanking you. Makani ni je yota ndem madu ego. We complete our project madu sina be well. We keep hearing Lueba. Is it your money? It's not your money, for God's sake. We are talking about Oyejege or something. And I work with your position. And I say Lueba. Good if I about Jege well, it goes supposed to you better life home where. Or a lawyer. Go myself in a kunkelo in a shock and the mother Kolayaka. Oh, Papa, and Mamma, colleague. You now want to appreciate those people more than the person now this world. So if I can afford to do wicked, if I go away for trouble, so stay wicked. People now appreciate it, wicked people. Because I can actually face it. He do good to people a better ego. Because I'm going to give you me. Man, they do unpredictable. People will appreciate you. Maybe I can show your face. They can even do anything just to get your face. Man, they never need to go good. I'm going to go your action. They have dictate to give you me at every given time. So they don't need to impress you anymore. Yes. I saw. Okay, how shall I I am not going. How much are you born in now? Okay. I'm not going now. Check, let's say, Kanga you. Shelu. I want to actually born in Mba, Mungana, Buena now. Nah, I am not going now. I want to actually born in How far is my? We don't need money. You want to go? So, Nyadoa, what you want to call Nyadoa? No, I can't image you be. Unumeri, if you chono, lachono, no casino, with family. A messiono. A messiono. Yeah? There can go through so many public projects people happen. Even a governor Diego State, build a project to finish here. Governors of Bataroche, you no way back what I for you bidolia. No. Neighbor what I for you bidolia, I for you bidolia. Now, column. If the canaro sianya. Ibidoreba, Lulueba, Bideba, Lulu, go to Kelolo. A cabialo any sim. No, if I your ballo on Carolo, a ballo any sim. What can no chalk, one you will I cook? And I am muchi. What can no chalk? Why a butcher conyogo, the donor of Webe, when you are cook? Or to call at the beginning of that story. On if we want I call the alcohol. Or to come at the beginning of that story. Where you find your wanna? And I got
nọkwa ndụ ọnọ ndụ mana ụwa niile ya echeta na Ifeanyi Ubah lụ cathedral single-handedly. You cannot wipe it away. Ịchọkwa jee na Kano kwuo ye anyị agba nwoke Nnewi a na-eme ife siri ike ife ndị mmadụ na-agba ọsọ ka ọ na-eje eme. You cannot you hear we need the message now. Ị nwere ike gbuo the body. Or you hear we need the message. He is not a saint. We're not even talking about him being a saint here. We're talking about doing the right thing. Otherwise, iju ekwensu, iju ọrụ enine. Kulisia na ife ahụ ọlụlụ kpokọrọ na-eje machisi irodo na Nnewi. Bido na another one, na ọwụ na ọha ezigbo mmadụ, na ọwụ na ọlụrụ alụ, na ọwụ na ọwụ devil, na ọwụ na ọdụ wicked, na ọwụ na ọwụ oji ụgwọ, na ọwụ na ọwụ ogbu mmadụ. Kulisia na ife ahụ o ji ego ọjọọ ahụ wee lụ. Kponu na-eje machisi ya mbize niile na-ada na Nnewi. Unu ebido fresh one. With ego ụmụchukwu. With ego asara n'ime ọbara nwa atụrụ. Anaghị aghụghọ. Ejuru ekwensu mana ijidesiri ọlụ ya ike. Unu ụka ekwensu lụlụ ka unu tere penti dozie agba dedicate yeta. Unu ụka ekwensu lụlụ. Ama m mgbe Emeka for dedicate all St. Rift. I know what happened. Not all St. St. Jude. Or St. Jude. Oh, St. Jude now. Chego. Oh, St. Jude now. Gawa. Na all St. Oh, St. Jude. Ama mgbe Emeka follow St. Jude dedicate ye. Unu deny ya the man who good glory doria what he worked for simply because you are an American politics. You are na Catholic Church self. You will have a priest na participate actively in politics. Church akosho no gozubo. Go na church and go do gozubo. Okay, to Catholic, all Catholic now. Mana attention neje shadow ndeto kambaka duto na ha kwa Holy Ghost fathers na-eme ife a na-afọ anya mana ndị anọzi behind the scene na-etirisi unu ụka na-ewebata division n'unu ụka ha nọ n'okpudo onwe ha ka oke ọ na-achọ nke ezugo ya ekwuo ka asị na ọmụ okwuru mbọ ntị a eji n'ife adọghọ enide ya ka okpu ata apịachikwa m egwu m ebe a ka ụbọchị taa maala anyị mmadụ